Na mba a na-agba igbochi asụsụ Igbo ka ọ ghara ịṅụnyụ anya, ụfọdụ ụlọ akwụkwọ sekọndịrị dị iche iche ekwugokwu okwu ka na-akpọ oku nyere ndị nne na nna ka ha were asụsụ Bekee dịka asụsụ mbụ ma kpọkọta ụmụaka ọnụ ka a na-asụrụ ha asụsụ Igbo otu kwesịrị ekwesị. Queen Anigbogu wetara akụkọ a. Nwata akwụkwọ nke si na ụlọ akwụkwọ Mater Christi Awada bụ Nwaada Chioma Mama kọwara na iji Igbo wee zụlite ụmụaka Igbo bụ ihe dị oke mkpa, n'ihi na ọ bụ njirimara ha, wee kwuo otu obodo ndị ọzọ na mba ụwa dịka India, China na ndị ọzọ dịgasị iche iche si wee na-akpachapụ anya gbasara asụsụ ha. Nwata akwụkwọ ọzọ bụ Kosisochukwu Ojukwu, nke o kwuru na ọ bụ nwaafọ Igbo, gwara ndị nne na nna ndị Igbo ka ha nye aka site n'ịkụziri ụmụ ha ịsụ asụsụ Igbo na ịkụzikwara ha mkpa ọ dị ịhụ na ha na-echekwaba asụsụ ha. N'okwu ha dịkwa iche iche, ụmụ akwụkwọ ndị ọzọ bụ Nwaada Chinecherem Nwaole na Chigozie Onyebaluchi kwukwara na ndị nne na nna ndị Igbo ji asụsụ Bekee azụlite ụmụ ha na-egbu asụsụ Igbo na omenala Igbo, wee sị ka ha kwụsị ị na-eme ihe dị otu a. Ọ dị mkpa na nwata akwụkwọ kwesịrị ka ịma asụ asụsụ obodo fa. O kwesịrị ka ịma ka asụ asụ Igbo, ma ka asụ ya ọfụma, sụpee ya ọfụma, mara odidi ya na ọgụgụ ya. Ọ ga-adị mma ka anyị kụziere ụmụ anyị Igbo language. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.